na njem a ka iji mara na o nwere ndị a na-akpọ ndị ikwere oge esi nwee n'oru, na o nwere ndị a na-akpọ ndị ga oge esi nwee n'oru, na o nwere ndị a na-akpọ ndị ọkwa oge esi nwee n'oru, na o nwere ndị a na-akpọ ndị ịsọbọ oge esi nwekwe ndị oru, na o nwere ndị a na-akpọ ndị ndọgị oge ahụ esi nwee ndị oru. Ebe a nụta bụ na Oru West. Special speech from High Chief Sir Chukwuemeka Ndukako. And we'll go in a brief. Chief, you are welcome. Alambidi ekele m unu. Alambidi ekele m unu. Ndị nze na ọzọ ekele m unu. Ọhaneze ndị bịara ịnụnyere Agụji Ugo nke mbụ ekelekwa m unu. Ekelela m the media crew nke anyị nwere ebe a taa because in reshaping the Igbo future, anyị kwesịrị ịkwanyere ndị media ugwu maka na media na-enye anyị the strength and the new push anyị ji na-aga. Onye unu na n'olu ya wụ Chukwuemeka Chief Ojemba Enwiro nke ndị Igbo, Anyanwụ Idueri all the way in Idueri Kingdom, and also a member of the Ezeri cabinet in Aguleri. I'm making you talking directly to the media. Today is a new day. Na Igbo mgbe ụmụ ntorobịa ga-ewelite isi welite ụkwụ were gbagide ụkwụ n'ala chọkwa ihe dara mmiri, were ehihie chọọ ewu ojii tupu anyasị eruo. Mgbe ụmụ Igbo ndị ntorobịa ga-aghọta were mata na ọ dị ha n'aka. Taa awụrụgo m onye bilitere njem ọhụrụ nke akpọrọ Unified Igbo Now, nke anyị na-agagharị na mpaghara Igbo niile were social media as our only strength, were na-aga n'ime Igbo. Ụfọdụ ndị amaghị na Igbo abụghị na Anambra, Igbo abụghị n'Imo, Igbo abụghị na Abịa, ọ ga-eji abụ na Enugu, Ebonyi. Na enwere Igbo na Delta, enwere Igbo na Rivers, nwee Igbo na Bayelsa, nwee Igbo na Kogi, Benue, Akwa Igbo, Cross River na Edo. Njem ka anyị bidoro ọhụrụ ka anyị ji were na-aga were social media. Otu ya ni ọtụtụ ihe, ma ọ bụrụ na ka anyị kpọọ ya nọ 20 years ago ka anyị malitere njem a, anyị ejikwe ego anyị ga-eji kwụọ the traditional medias, ihe dịka NTA na ndị otu ha, anyị eji such money, but social media has given us the opportunity and the power to move in and unify ndị Igbo. From that njem ka anyị ji na-akpọkọtasị ndị Igbo ọnụ. Na njem a ka anyị ji mara na o nwere ndị a na-akpọ ndị ikwere oge esi nwee n'oru, na o nwere ndị a na-akpọ ndị ga oge esi nwee n'oru, na o nwere ndị a na-akpọ ndị ọkwa oge esi nwee n'oru, na o nwere ndị a na-akpọ ndị ịsọbọ oge esi nwekwe ndị oru, na o nwere ndị a na-akpọ ndị ndọgị oge ahụ esi nwee ndị oru. Ebe a nụta bụ na Oru West, ọ bụ obodo ndị oru, obodo enweghị Igbo. Ndị oru ndị Igbo, oge ahụ ndị ikwere, ndị ọkwa, ndị echi, ndị ngwa, ndị Mbaise, ndị Owerri, ndị Isu, ndị Nsụka, ndị Ezza, ndị Izzi. Anyị ji social media were na-aga. Anyị ebe ọ bụla anyị gara ya were social media jiri isi ụwa ya ọbụla to the whole world. Anyị ji YouTube, anyị ji Facebook, anyị ji TikTok, anyị ji Instagram, anyị ji ihe niile nke akpọrọ the new media. Anyị nwere partners
Nderiga, Voice of the East, Nnam TV. I see these partners where I see associates, now was associates, Nderiga, Ebe, one and you work, Abujugo, Jiwe, partner with us. Tata, Oburugo, an embodiment of the African culture and Igbo tradition. A round of applause for Abujugo. These are the kind of people, Nde Ali, when they went over the ancestors, the past ancestors, Wataga, Asumata, Asinara, when they're working there is nothing like a reincarnation. We have reincarnated. Our past ancestors has reincarnated in us. Look at me. Ilemanya, social media. Ndị Igbo wuru the digital formats. Ebe ọbụla anyị nọ, anyị na-ezikọ ozi. Ebe ọbụla anyị gara, anyị na-ezipụ ozi. Ebe ọbụla anyị pụtara, anyị na-agbasasị ozi gbasara ala Igbo. Jiri social media, jiri na-ahazisi the culture and the tradition of ala Igbo. Yet, Chukwu na-unify ndị Igbo. Ka onye uru mara na o nwere nwanne n'Owerri. Onye uru mara na o nwere nwanne na Igbere. Onye uru mara na onye Ịga, onye Ụkwani, onye Ndọkị, ndị Igbange bụcha ụmụnne ha. Igbo na-asụ n'ofe asụsụ. Igbo na-asụ n'olu mana anyị kwụkwa ya wuru ofu. Anyị ji language, anyị ji culture, anyị ji charity, jiri na-agbakọta Igbo ọnụ. Ebe anyị ji nwee ihe nke anyị kpọrọ ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation. Ndị Igbo Cultural and Social Enlightenment for Unity Foundation. Anyị ji were na-agbasasị ozi a. Igbo Mamanu! Igbo Mamanu! Ndaru Kweswanu! Ndaru Dianu! Ndaru Wanu! Ndaru Kisano! Ọgbọ̀n tó kàn lọ́nà. Wẹ́n á social media wẹ́n na-agbasasị ozi maka sapasara n'Igbo. Ọ ga-adị na mma. Udochi ahụ na Igbo. Ise